Batawan. Onye fụrụ nwa mmadụ ka gị na-asị ha na uche ya dị ya ma na onye ahụ abụghị nwoke ọkwa ịmụkwa na nọ m nwaanyị eze ma ọtakwa m ihe na-ekwu ịghọtara gị eche mgbe isi m bịa ka mma ka esi wee mee ka arụ ọgba njọ amamụta isi kọ ya akọkwa ihe njisoro gị bịara ebe ahụ eze ma ya uje n'ibe na wee gbawa ha na nna m ị mara ọkwa n'ife mụbụrụ onwe na mma na ihe kwenye m obi gị ya ka ị bụrụ ofu eze mmụọ ihe ahụ ihe m bịara ebe eze mmụọ ihe ahụ ihe m bịara ebe a biko ihe m ji wee so gị bịa ebe a isi ka ịgbara afa ka amamihe kọrọ akọ ihe ahụ ihe m bịara ebe imetụkwara m aka otu ọzọ biko Isi kote bụ ọgba ahịhịa ihe okokoko ahịhịa abịa n'obodo anyị ya ife niile na-eme ahịhịa okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu ahịhịa nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri ahịhịa isi kote bụ ọgba ahịhịa ihe okokoko ahịhịa aga m agụrụ gị leta ma na ị ga-aga ụgwọ ahịhịa Gịnị kpatara Maduka ji hapụ obodo? Maduka ọkwa n'ezigbo mmadụ. Ọ bụ ezigbo mmadụ onye nyere ụmụ mmadụ aka.
Maduka na-enye ndị a na-enweghị ego ndị a di ha nwụrụ Maduka na-enye ha ego ọ na-enye ha nri ka ihe kpatara na dike dịka Maduka eji gbapụ n'obodo ịmanye ka ngwa gị hapụ shiba na-achị n'obodo a onye pụta ya chebe achịrị nke chebe achịba dịka a na-agba ọsọ na mba hapụgoro maka okwu Maduka mbọchị nta anyị chọọ n'ogwuri nchi o nwere ihe asọwa ewu awa ada agba ọsọ ehihie na nkịtị o nwere ihe dị mkpa m ji were bịa ka njụtagodu ka anyị bagodu n'ọdị ala ka njụta gị o ihe nji sigo n'ọdụ ala bụ okọkwa mmadụ ọgakwu mmadụ ibe ọkọ ya mana ọkọba n'ọhịa ya ga n'ukwu osi kepụ m na-anụ n'obodo a ndị na-akpara m ajọ nkata ụwa kwe na ụmụnna ndị otu ya ka nchọ ma aghọta maka na obodo a achọrọ imebila ha ka ndụdebe ha ya ka nji wee bịa ka itinye m azụ gwa jere oru onye m ji bịa mba nke ahụ dịkwa m ike o mba emelufu ya agwọ mmeri osi n'ala ike ị ga-emeli ya ka m gwa gị agwa oke nkịta asị ya eji anụ mma m ewele ofu ukwu elu ọgọrọ ụmụ na aga ibi na ị ga-eme emi ya n'ihi na gị na nwanne m nwoke bụ Maduka dị na mma ọ ga-aka mma na ị nọ na ndị agbuo m na ndụ ọgwụna m ga-emere gị ya mana ọ nwekwara ihe ị ga-achọrọ m osi n'ala ike nke a obere okwu imere m ya ịma mụọ nwanne Maduka eji eme ọnụ imere m ya ọhụrụ ụgbọala mpie ego ị na-akparị n'obodo ya achọta nka ịchọtacha nka ihe ọ bụ ihe ọzọ ị chọrọ inyekwe m ga-ana gị inye m ụgbọala onwe ihe dị na ya onwe mebiri emebi mmemere gị ya ihe mere na ụbụ asa na-ekwu ekwu a na-eme eme lee ya jide nka jido ya duo m ya bụ njem duo m ya bụ njem ele otu m ga-esi lọta n'ụlọ ya bụrụ sọ m ga-enọ ya onye ka m ga-ekọsara onye ọbụla m jụrụ onwe onye chọrọ ịsa m ọ dị mma o eze mmụọ ezigbo enyi dị m aga m aga ka m ga-akọsara eze mmụọ ka m mara ihe ọ ga-egwa m Anto mbanụ onwe otu isi agwa eze mmụọ ọ dị mma m ga-ama ihe m ga-eme Ojugo esi m ebe a mụrụ m bịa kemgbe m bata ahụ m di m ahụ m ndị nwunye di m ụmụ di m ahụ m ewu ahụ m ọkụkọ onwe nke m hụrụ Anto maazị Maduka di gị ọ gbafuola ọ nọzikwa n'obodo a na-achọ ya achọ ọ bụrụ na ọ gbafuru ma ndị nwunye di gị ndị ọzọ ma ụmụ ha niile gbafuru nke kachasị eme na ada di gị na-ayị ara kịta Ojugo ama m na ị na-egwu egwu ejila nke egwu sam egwu ada di gị na-ayị ara maka ụmụ ihe di gị mere ọ dị mma gịnị mere unu kọwara m ya ka m ghọta Anto o ebe anyị na-aga mgbe anyị batara unu kọwara m ka m ghọta
Ada n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị skuulu ọ bụrụ itikọrịba gaa n'akwụkwọ aba You have to be careful as a medical doctor. I can make that 8 years give any nature. Thank God because I have been longing to see you. And I check I'm again see where for. That's what I'm saying. Yeah. No. I just want to give you some piece of my advice. Man, I'm very sorry. Now one thing okay about nobody. That is Maduka eloped from the village. I don't know what transpired. I told me my hand no. Aeroplane. Man, no, it's not aeroplane. It's not aeroplane. Elope is different from. They don't even have the same onomatopoeia. Are you hearing me? So what I want you to understand is Ihenjiwe try forget Maka. I want you to look like me. I want you to prove that you are a man. But all them can you have never gotten married and you are aged. Look at my daughter. I want you to look like me. All the kifiji bungoke adi alwolo of my mana. Obono da alwolo of my. You come to my office. I have something. You come to the medical center. I have to boost your immune. You become normal. You do okay, all right? Look at my daughter. Look at my daughter. It's of age. Small time get a baby. I don't understand you. So because my head choking me kemalo. As you go figure money go but go seminar in the community fortnight coming. I'm like a baby. Can kuzie luno if any because no club and no my boy in this village are being corrupt. That's why I always tell you to stay indoors. Understand what I'm saying? And everywhere or whatever you call yourself. The money you learn at this village is salami. It's non-adulterated. You will go all the youth in this village. Very bad man we learn at this village. And one of drugs. And look at the type of sickness you have inculcated in all the youth in this village. Look, 2 sicknesses you've given to them. They are suffering from convulsia and they are suffering from malnutrition. Then I want to this seminar. I will educate you and tell you what to do and what to make sure that place. I'm not against your business. This community is too bad. So because Ojoka in feminist is very bad. It's not Jonjo. I want many please. You have something to say? Do you have something to talk about? Okay. Yeah, I just give you some piece of my advice. Yeah. I just gave you my advice. But I gave you some piece of advice. Guabu Eshiramba Blota, that a pen and from here gave me. Thank you very much. But give it a second thought. That is why I don't want you to mingle with the people of this village. That's why I always like you to be indoors because I know what I've implanted in your knowledge. Understand what I'm saying? You have to be careful. Hell, ogini na-eme. Kedu ihe na-eme m? Ọ pụtara nna danyere nna anyị Maduka. Hell. Ke ka m ga-esi wee danyere nna anyị Maduka? Mba. Ogechi.
abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwanyị ukwu. Hey, I remember when I was a soldier. I remember when I was a soldier. Hey, turn! Hey, this! How? Oh, soldier. I remember when I was a... Remember when I was a... Okay. Rebecca, what is it? Oh, Guinea. Why do you always like interrupting me? Huh? Papa, what are you looking at, Guinea? Huh? Do you know what you have just done? Do you know the implication of what you just did? Huh? You don't know. Now sit down here. Sit down. Papa Nana. Sit down. Let me tell you exactly what you have done. Do you know you just succeeded in bringing to an end the joyous revelation of the form of an old soldier? Do you know? You won't understand, but I pardon you. I will forgive you this time. And again, I will tell you that old soldier never dies. You hear me? Old soldier never dies. Papa, because come here. Come back here. Come here, Naka. It's Nika Doggy. Papa, you won't come. Oh, you won't come, baby. Nonsense, bloody civilian. Just look at him. Stupid idiot. Old soldier. Cambridge old soldier like me, 1954 Burma War. I remember. Let's go. Mama Jefu Okechukwu. Jefu Okechukwu na again. Eh? Chisom, Mama. Ebe ka isi? Ebe Okechukwu. Isi gbuo anwa. Ichere mama na ebe isi. Eh, Chisom. Eh? Mama, ụgwa dị fine na-eche ka. Ọkwa eziokwu ka ị na-agwa m. Ị ka na-ekwu. Ndọkwa na Okechukwu akpara ya aka. Mba, mama. Ka na-ekwu achọrọ m ime mkpuke. Adụ mma. Ngwa. Welu pela. Je gbata mmiri ọsịsọ na enwe nzukọ. Abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta ma n'ịga kee maka ọgọ nwoke kwere n'ebe ka ị ga-ahụ makazi ihe a na-ere gị ji eburu otu nke iji buje ma mma ha si m kelachi unu kwa ahụ dị ha nna biko abata m onye m bụrụ ahụ m dị m onwe dị ndị nwunye dị ma ndị nwa dị m ha onye m bụrụ enyela onwe gị nsogbu di gị gara njem o jere maka ọdịmma ezinụlọ anyị nwanne m ka oge abata obere mgbe oge ọ ya abata nsogbu adị ọ dị mma ịmakazi enweghị nchọrọ ka m gwa gị maka ndị Igbo na-atụ ilu so esi ofe adakwaghị n'ọkụ ya agba ụka ihe mere na owo ị ga-ewere masị di gị m wee gasị nwunye m nna ya gwa m ị letara m anya ụta m dị ya adịghị ka gị mere m ihe di m na-emere m achọghị m ịkparị gị nna ya achọghị m ịkparị gị chere nto okwu ahụ kwuru na o nwere ihe bụ ihe ọjọọ dị n'ime ya okwu ọjọọ dị ya ị chọrọ ịgba ụka nga na-ele gị n'anya nwanne m ka anọghị ya ka nledo gị anya ọ batakwa ya were ihe ya nna anyị na-apụ apụ ka ị chọrọ ịbanye ebuka ndị dobere a na-ahapụ gị bawa n'ime mmecha gị abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwanyị ukwu nnu isi ikote bụ ọgba ihe okokoko n'obodo a
Mina ga na-adị na mma. Onye ọbụla biri gị aka nchere ya gwajuo onye ahụ olu. Kweda aghọta. Ise gịnị? Lekwa ya ka ngwa gị. Achọkwara m ime onye ibu ma iwu nwanne mmadụ ka. Ị ga-ahapụ m aka ugbu a m ga-eji mma menye oge anya. Ime n'ọma anya. Ma ihe mere mma akpa ga-ese n'obodo a. Just a mere visualizer. I want you to visualize it. He's suffering from tetrapanosia and convulsia. That is what is here. That is English language, all medical terms. Tetrapanosia and convulsia. So please, if you get me, you get to in a health center. Please, this water is from River Tigris and Euphrates. So before I start what I want to let you people know, let me cool the tempo of this place. This man is now in Sangyu. Have you seen you? Have you seen your face? You look so pale and anemic because of and ihe chọkụ ụlọ nwata bụ na o nwere ofu onye n'ime unu bụ ọya. Abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba yo kokoko aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ agba na itibọrịbọ bụ ọrịa isi kote ebu na ọ ga-agbakwa ya yo kokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi kote ebu na ọ ga-agba ya agba isi kote bụ ọgba isi kote bụ ọgba